Igbo anyị ka nọkwa na isi mbido TV awụ na ị na-anọrọ ya n'oge ugbu a Chineke na ya gọzie gị n'ịbịa nọrọ ndị isi mbido TV n'ụtụtụ ọma nụ isiokwu anyị ji bịa n'ụbọchị taa ihe gbasara nkwado ndị na-agba ndị chọrọ ịgba akwụkwọ na ndị chọrọ ime ncheta afọ na ndị chọrọ ime ihe dịka nze na ọzọ ihe dị iche iche ihe ọbụla nwunye na-ebute oriri na nkwari ka anyị na-ekwu n'ụtụtụ a onye anyị kpọbatara n'ụlọ ga-agwa ya otu anyị ga-esi akwado ihe dị iche iche anyị chọrọ ime na-enye anyị obi ọma tupu anyị ga obere ezumike eme ụka ọkpọ n'ọnụ na ịchọ ibido ya ọbụla ihe mmemme oriri na nkwari ị ga-ebu ụzọ legide akpa gị n'ego ole iji nnekwu eziokwu eziokwu ka ị na-ekwu eleghị ikwu gbasara ilegodo akpa ihe gbasara emume na obodo anyị Naijiria ugbu a na ịmakwa na o nweka ihe si wee dịrị n'obodo so ịchọọ ịkwado ihe omume a dịka m kwuburu before m sị na ị ga-elebara akpa gị anya ị gaghị anọkọta teta n'ụtụtụ si na ị chọrọ ịgba akwụkwọ ọ ime nkupụta nwa ọ ime ncheta ọmụmụ gị so fọgụnwa ibute ya n'obi na ị chọrọ ime ụmụ ihe ndị ahụ ị ga-eche oge ole nwere ị ga-esheki onwe gị marakwa na izuru ka emee bikọs ịkpọ mmadụ oku si bịa rie bịa ṅụọ ọwụkwa ha obere ihe enwe ihe ọ ga-apụ gị n'ahụ so ote ihe omume chi wee dịrị ugbu a n'ala obodo anyị ihe adịgo ihe echenjichala enwere ndị chọrọ ka ọ dịrị enwere ndị ga-akpọ gị ha gwa gị ụdịrị ihe ha chọrọ nke ndị bekee na-akpọ specification so ha gwa gị na ha chọrọ ya ka ọ dị high nwe ndị ga-agwa gị sị gị lekwekwa otu o si wee dịrị o lekwego ole m nwere biko ego ole ma ị ga-eji ya metenwere m ihe dị mma nwekwe ndị ga-asị gị nwanne biko ahụ maka na m chọrọ ime ihe a ahapụ ma mmenwu ya mana ka isi wee wụrụ my own person biko nweta ga-esi ma na-eji nwa obere ego a so ọ bụrụ obere ihe atọ so but at the end of the day anyị dịkwara imekwa dị omume ọ dị mma otu a ndị a na-abịakwute gị na lekwe ihe ha chọrọ ka ime ha lekwe ego ole ha ji ichi bido ihe ha ndụmọdụ isi ga-ebido gwa ha ele ụdị ego ha ji ime na ego ha a ga-eji gị na lekwe ego ole nọ ha na akpa ha chọrọ iji eme ya ọ na-eso gị ga-agwa ha ụdị ebe ha ga-achọta gị ga-agwa ha ụdị kọlọ ha ga-eyuzu ma ndị ga-eme ha echi ha nri ma imekwa ihe ọzọ dị iche iche n'ime gị ga-enye ha ụdị ndụmọdụ a ihe na ebe ahụ na mgbe ụfọdụ ha kpọọ gị some of them na-asị anyị na lekwe bọjetị ha for mgbamakwụkwọ ha chọrọ ime sọmasịkwana gị lekwe ihe bọjetị ha ọnụ ala ọnụ elu so ọ nụzi gị n'aka as onye na-emekwata ihe mmemme inye ha ndụmọdụ otu a ga-esi mee ya ọ dị mma mgbe ụfọdụ ile anya hụ na onye ahụ chọrọ ịmara bọjetị onye ahụ bọjetị ahụ so ga-eme gị mana ụdịrị họl ị ga-anatara ha agawa okwu the hall the budget ga-esokwa mee ọrụ isi ịma ihe ọbụla gbasara ihe omume abịala ihe omume ihe ndị a na-eme ka anyị ji hapụkwa ego niile a na-espend ihe kachacha mkpa na ihe niile awụ nri na mmanya nri isi ezigbo nri ga-ezuru onye ọbụla bịara ọha niile bịara ebe ahụ so n'ime the budget gị nwa ga-ama ụdịrị ndị na-esi nri ga-akpọtara ha ga-adịkwa oke ma ndị na-akụ egwu ma ndị na-ese ma ndị onyonyo ị ga-esi n'ime the budget mgbe ụfọdụ ha kpọọ gị sị gị biko lekwe ihe anyị ji achọrọ m ka ị nyere anyị aka hazie the event so from ego ahụ ka ị ga-amazụ ụdịrị ndị ị ga-akpọ ego ahụ kọva ịkpọ ndị ukwu enwekwere ndị a na-akpọ ndị ukwu na this event industry ndị ego ha na-agbalite ịkpọ ego ahụ zụkwa ịkpọkwa ndị dịkwa ọnụ ala ịkpọ mana gị nwawo ịhụ na ihe ị chọrọ imere ha gaziri ọfụma na onye ọbụla bịara nụ jiri obiọma bịa riela ihe niile gaa na nke ọma
ya nwawo ihe mụnwa na dịka ya nwawo ebe na-eme ịchọrọ ime ihe mmemme dịka obodo anyị si wee dịrị ị ga-epu ụzọ lee onwe gị anya cheki akpa gị dịkwa shọ na ị ga-ebunwu ihe nọ na ya maka ndị na-abịa ị ga-ama mmadụ ole na-abịa ọwụ inwe obere bọjetị gị bịa lewe anya igwe mmadụ ha bịazie ha ga-ahụ ihe ha ga-eri mmadụ ofu ma abụọ na-erile aṅụ akọwasị na nri agwụla mmanya agwụla mba ọ dịghị mma otu ahụ so ebe ahụ ka anyị nwawo ndị event planner ndị na-ahụ ndị ọkachamara nọ na event na-abata so anyị na-adịkarị after the number of ndị na-eme invite mana otu a ga-esi wee haziere gị ya ọga ọfụma otu tosiri dị ihe na-eme ka anyị ghọtawo ndị ifo ị ga-aga mgbamakwụkwọ ha ndị nọ n'ihu ha rie nri ndị nọ n'aza ga-eri nri ị na-akọwa na lack of ịkwado ọfụma n'ego nọ gị n'akpa na-eme ndị ifo nweta rie ndị ifo ga-enweghị eri ọwụ maka ego the most important ọwụ maka coordination ihe na ndị bekee na-akpọ coordination ịhụ na ihe niile gara n'usoro tosiri isi wee gaa because e nwere ndị ị ga-akpọ ha nyere gị aka haziere gị omume gị ha ndị na-adịghị enwere ha na-akpọ professionals if they are not professionals na the field ha mebiere gị the event mana enwere ndị iwu ọrụ ha ịhụ na ihe niile gara nke ọma hụ na ekewe enyi na nri gara line by gara ụzọ o tosiri isi wee gaa usoro n'usoro ị ga-ejisi ike hụ na ị kpọrọ onye na-ahazi ihe mmemme ka mmemme gị ghara imejụsa ka ha ghara imekasara gị mmemme gị ka o nwee ike gaa n'usoro otu tosiri ịdị ana otu nwa ga-achọ ka ọ dịrị maka na ị gaghị ewepụtacha ego dị otu ahụ si chọrọ iji emezi ihe ọ ịchọrọ iji akwa ọbịa emecha ihe niile ọwụrụ ihe na-enweghị ha isi so na-adị mma iwepụta ego si na ihe anyị chọrọ ime ịkpọọ ndị dị ka anyị wụ ndị na-ahazi anyị nyere gị aka nye gị tomato nye gị otu a ga-esi wee mee ya ọ dị mma nne mgbe m ga-eme mgba ncheta afọ amụrụ mkpọ gị bịa haziri eme emekwa okwu ọzọ m chọrọ ịjụ gị ihe dịka ihe a na-akpọ idekoreti ebe a na-agba akwụkwọ na ebe a na-eme mmemme dị iche iche enwere ụdị flawa ekwesịrị na-eji edekorete maka ị ga-aga ndị voji flawa dị iche iche ka ị kọwara anyị ka anyị ghọta ma ihe nọ na ihe emume agbamakwụkwọ anyị na-ekwu nwere stage by stage or grade by grade otu ndị bekee si akpọ ya so ọ ya ihe ha na-ekwu maka ịkpọ ndị ọkachamara nọ na event industry onye ma ihe ọ na-eme agaghị just were ha flawa rụọ na gị ọrụ yọta so ụdịrị mmadụ mụta mbụ na ịkpọ ọmụsị gị bịa mere gị meziere gị ebe ị na-agba akwụkwọ ma ebe ị na-eme ncheta ọmụmụ gị emepe ụzọ lere ụdịrị mmadụ m na-arụ n'ọrụ mara ogo ole m ga-ana gị mara ụdịrị ihe m ga-emere gị mara ụdịrị testi ị nwere ọzọ kwasịkwa na testi onwe ị nwere flawa eji eme nkwamozu mba enwere flawa nkwamozu enwere nke nkwamozu nwee nke eji eme wedin nwee nke eji ọnwa anya niile ma onye m na-agwa gị like this our event industry anyị na Nigeria now anyị nwere association and association anyị ahụ pụtara na itosiri regista ka ị mara ihe ibe gị na-akọ isoro anyị ka ị mara ihe ị na-akọ mara na enwere ihe dị iche iche na omume ihe niile na omume ihe niile ịhazi ma agbamakwụkwọ ma omume mmụta dị iche iche na ihe niile nwere otu esi edekoreti ya because ha niile dịcha nọrọ nke ha onwe ebilite gị wee yelo domebe wee blu domebe flawa anyị na-eyuzu na omume mgbamakwụkwọ ma ọ bụ nkwupụta nwa ma ọ bụ ichie eze na ọzọ dịkasị n'iche n'iche ọ ya m na-asị na ọ dị mma ka ndị na-amaghị enwere ndị na-abata na event industry anya ha na-ajọsọ bịa maka ha fili na ego nọ na ya ha mahachaghị anya ha nwechaghị anya ihe a na-akọ ihe ha ma onye ọbụla na-arụ ọrụ tosiri ịbata ka ị mara ihe ndị ọzọ na-eme ịmarakwanụ maka flawa eji eme
wedding na dị iche na nke eji eme even traditional wedding dị iche na nke white wedding. Nke white wedding ife ị ga-ama na na ihe a white wedding ụta esi wee hazie ebe ahụ ma mma with roses and the hydrangeas and all what you. Nke wedding dị iche na nke traditional wedding. Ịbata ebe a na-eme wedding ị ga-amakwa na ihe awụ white wedding. Then ebe a na-eme traditional wedding ị ga-amakwa na traditional wedding. Maka traditional wedding the ha abụọ the setup abụghị ihe ofu. Nke traditional wedding ebe ị ga-ahụ kacha ihe dị ka ụmụ ihe ịgụ nkwụ, ụmụ ihe ọdịnala, ụmụ ute na ndị otu ya. Mana white wedding ịbịa ịmara na ihu ụmụ ebe nne na-acha ka ebe ndị India na-eme. So ihe dị iche dị na ha abụọ. Mana onye na-enweghị ihe ọma gbasara event mgbe anyị ahụ ndị na-abata maka ya fidene na ka ha bata ka ha bịa buru ego nọ na ya ha bịa kọwa ịkpọ ha n'ọrụ kọwala ha nwere ha buru atịkọta ya ọnụ muvuo n'ọrụ gị ihe ọwala ha ahụ chọrọ ịrụ mana ọwa ụta nke o tosiri ide ya. So ọrụ a ị ga-enwe ihe a na-akpọ fọgụnwe ịrụ ọrụ a nwụrụ ya rụta ya ọfụma ị ga-enwe ihe a na-akpọ ndị bekee na-akpọ passion. Ịhụnanya n'ime ya. Ya wụ ịhụnanya ọ ga-achị gị n'ọbara. Nga ka ikwupụrụ okwu gị n'ọbara ị ga-enwe the passion, the flair for it. Ọ dị mma nne ị ga-enwe ịhụnanya na ihe wu ịkwado nkwado ndị na-agba akwụkwọ. Ọ dị mma Igbo bụ Igbo ama na-amụta ofu maọbụ abụọ maọbụ atọ na ihe nwanne anyị nwaanyị na-akọwa n'ụtụtụ a na-edeba ya n'ofu ebe ma icheta ịgba akwụkwọ ma mmemme dị iche iche. Ịkpọtụ ndị isi mbido TV ka anyị kpọta gị nwanne anyị nwaanyị ka ọ bịa nye gị aka hazie ihe ị chọrọ ime. Anyị ga-aga n'obere nzimike anyị lọbata anyị bidokwe ebe anyị kwụsịrị. Udo.